Your Highness, able to the once again, I'm Maka the teachings. For students, you are our teacher and principal today. So, when such interactions, the cultures and traditions of the land, especially as you have said it today, Basra Ihite. Because, like I said once again, I'm humble Honorable Patrick Eke. Here Jimakaran na in Wood TV creation or Palimore. Ajujumbo mean a poor very, very well. You brought an issue very striking in the mind concerning the Osu system. Many years ago, if I'm not mistaken, over 10 years ago, Onyezi Ipegi Anona Palace Yawo Dignitaire from my sister Eze Marcel Iheme was ordered published about the Osu Caste System in Igboland. I am surprised that Akwụkwọ Hamgru many years ago wrote by him. You emphasized more about it, Basra Osu Caste System. You made us to know now the wickedness of the land. Na Libo. Nile Mado. Yes, Nile Mado. Put her in a state of inferiority before the others. Ajujum Orego. About the Lota. I know the 21st century. And there are certain things in na line the nine have practiced which by civilization today, you know the custodians of the culture, they can deze nelekota obodo. And we can know tunushi when I take a hiaga elebanya, can we can correct here the system. So that can make freedom for all na Libo, and in elect 1 or 2 persons as inferior people. Thank you, sir. Thank you. The Eze Iheme Ogoma, I could na Obaka. Due to no Emma here Basara this or something, or we've been in the con. No one enters the name when he. So, Guinea Popo came in here as a massacre. So, the only thing in the Biao, give one year no, but okay. And Abatara came in here. You never like a media. Here may be a one medical gifted. Here may be all a popular than double. And you have lecture like this. Sir, look when here I'm married there. Oh, one made it. Can I have fun on her? Lequedo telling her about that none of that. Lequedo telling her about that none of that. I could share the man. How got that because someone and the armor. How home where na I and the hour. I and the eyes and theirs. So, Yawaruna, how home were not there. How continue Gam. But the echo wara, how got that here send there a 1 and a half. How when I would need is I and the Macau and Marichineke. So, all depends on Onyeze when you know what dear. Only Mbosotoro email this year. No, but dear. Yakbokwa, when there's invite. Habia no nyeri ekpere no ne ano kubioku no onodo menal owuru eru wuru aturu wuru ihe obula aje emebie no wo nama ebe ewu ihe ekro go han gba enwere ike asị ndị aha before maybe unu ganye na otu nama ya wuru egu gara ahịa nọtụkwa n'ahịa site mgbe aha ruo ugbu a ọnwe na ego so enwere ike isi weta n'otu nnama eweta otu nnama asị ụbọchị mgbe tere anya lekwe ụgwọ ahụ eji akwụọla enye dat nnama ọ bụrụ na obodo kpebiri sị ha na-eri ha erie ya gwanụ ya kpebiri sị ọwụ ndị nchụaja
ma ọ ndị nchụaja na omenala ma ọ ndị nchụaja na chọọchị enyeghị ha ekpe ekpere kwubi okwu gbuo ya rie ya ọ bụ otu nhụ anyị ga-eji mebie ihe ahụ anyị mara na ndị adịla free ya nwee ụgwọ eji asa akwụọla ha ndewo manụ ụka ahụ na-achọ ịnweta the outcome of the problem. Ele ihe mere ndị a anyị kpọghasị ha wụ Osu enwe eke n'ime ha na-awụ Eze na Eze ha ihe m kwere ịghọta na onye nwe awụ ndụkwa ndị Eze kụnụkọtụrụ anyị dị izi nwaanyị ndị a na-anọ ha na ihe gbasara deity of something na community ha na-awụ Eze ha na-awụ medikota ha na-asị Eze echiri echichi ọhịa m chọrọ ịghọta ka ha asị gee ntị ọfụma ị ga-ahụ mgbe m kwuru ndị a agbakeghere ha agbakeghe agbakeghere ha agbakeghe adịghị onye na-ekwe emekọrịta with them ma ịlụ nwaanyị ma imekọrịta ihe omenala ndị a agwa m akwa a na-asị m nọrọ n'ala ha nọrọ n'azụ ka ha ghara ịnọ nwa afọ n'ihu so otu ahụ otu ọnọdụ ahụ anyị domere ha jiri dome ha then ọ ihe ndị ahụ ihe anyị chọrọ imebi na so that ya bụrụ na emebie ya onye ọbụla adịkwụ osu ọnwụ adịkwụ mmọnwụ ọ ga-enweziri right ishi nze ishi chief ishi eze ma erie n'aka ewepụla so ọ bụ ihe ndị a emebie ya chịsọghị so afọ jikwa life continues.